azịn gị bụ nwoke ugboro ole ka gị bụ nwoke ị makwara onwe ihe ị kwesịrị ị na-eme n'ebe nwaanyị nọ ọ na-atọ ya ụtọ ugboro ole ka gị bụ nwoke nọ ịtagoro kpọọ nwunye gị mee gịnị bechasịa ya mbọ azịn ma ọ bụ nwunye gị o ma ọ bụ your fiancé ma ọ bụ ordinary your friend na-aghọtazi m ihe a na-eme na nke ikpeazụ aghọtazi m ụdị marriage asị a na-emezi na nke ikpeazụ anyị nze ma social media na-ada akụzicha all those things gị bụ nwoke kwesịrị ịnọ ịkpọ nwunye gị mee gịnị i were ọkpa gị isi mmọmi ngwa weta ọkpa gị tatapụta ime nwunye gị clean up n'ahụ nwoke kwesịrị ị na-eme gịnị ị na-eme nwunye clean up at least mbọsị ụka a na-ada anọba n'ụlọ were ya wepụta time mee nwunye gị clean up ịmakwa na-eme nwaanyị clean up ịmakwa onwe ụmụ ife na-akpọfesị nwaanyị gị bụ nwoke kwesịrị ịnọ ime nwunye gị clean up n'ahụ ịchịta ọkpa etu ịtụkwasara ọkpa gị buru ụzọ gbatịsịa ọkpa ya ịgbatịsịa ya ịbịa wetara eze ma ihe na kọtịn wee kọtụsịa mbọ ọkpa ya kọtụsịa niile ya kọtụọ mbọ aka ya abakwa na nke ọzọkwa ịnọkwa etu a isi amụmị ngwa taa bụkwa taa ime clean up ime gịnị idozisie nwaanyị gbatịsịa ya ọkpa gbatịsịa ya ọkpa kpechasịa ya mbọ ya mee ya clean up ịma na mgbe anyị mechara ya obi ya abụ ya so ụtọ o nwere ike ọ sị gị ngwa dadi bịa ka anyị jee mee ya nwaanyị nwee ike nye gị ọnụ ọtụ na-atọ ịla ka ọ na-ịmarụ Ami Love TV a na-aṅụ ara ikpu anya ede mgbe anyị mechara nwaanyị clean up nwaanyị ga-asị gị